Imirikiti si na ọgbọhụ na-asị ede maka na walile amosu ọ bụ asị ọcha. Ife mere ọgbọhụ dị asị ede bụ na site na mgbe bụsịbụsị wulugbo mgbe ndị nna nna anyị wehudatara anyị na-akọ iji, anyị na-akọ nduru, anyị na-akọ akpụ, tinyere imirikiti nri dị iche iche anyị na-akọ. Ede pere mpe mere na anyị achọpụta ha uche anyị agbanahụ na ede kala ka esi nwekwara mba ji nwee efe ha ka akpụwa na ndukwu a ọwụrụ nwa kịlịkịlị ede dị nwa tịlịtịlị ka ihe eji na ụdị efe ha ndị ọgbọ wee nwee ya mere na ya dị iri ede ọzọ dịka ibe ya wee wụrụ maka ndị na-asị na mmadụ na-eli amụsụ. O nwere ife ọgbọgwụ na-akpọ ili amụsụ. Ili amụsụ na ọgbọgwụ mmadụ enwe obi ọjọọ, anya ụfụ, ahụ ntakasị, ife mmadụ ibe iji fụma na-agala ya, akwụ a na-afụ ya ụfụ, obi kwologwolo, iwe a na-egweghị. Ọ ya bụ ili amụsụ na ọgbọgwụ. Ili amụsụ ahụ m ghọrọ m na efegharị inekwuwa anya ọfụma ife niile ifuru ngwụkọrọ. Ọ bụrụ na ị na-eme ya, nwanne m nwaanyị, nwanne m nwoke, ilele amụsụ gele ka gwa gị abịa na omenala ọgbọgwụ anyị ada akpa nsị kama anyị akpọ onye na-alụsị maka na anyị kwenyesiri ike na alụsị bụ ife na-ekpezili anyị mmadụ megide gị dịka ndị gboo si dewele anya bụ ntọala edewele anyị ka mgbe ya wụ na anyị na mmadụ ibe gị jere na-echi ogologo okpe. Biko ịkpọ alụsị bụ ife anyị fụlasị chukwu anyị na-enyere anyị aka ekpezili anyị okwu dị n'agbata mmadụ na ibe ya mere na ọgbọgwụ wee luo tata anyị ada akụ nsị kama anyị jee gịnị tụwa anyị na alụsị kpachakwa anya. Anyị bụ ọgbọgwụ, anyị na-afụ onwe anyị n'anya. Anyị bụ ndị na-enwe obi aṅụrị, eji inwe aṅụrị ịkwọ ndị mmadụ ya bụ ịnabata mmadụ, igosi nwanne malụ nwanne wee malụ ndị ọgbọgwụ. Ịmalụgoli na ọ bụ sọsọ na ọgbọgwụ ka ị ya wee bịa ifu ewu ọha mmadụ ji ofu ganasi ya bụ tọmbele ma ọ bụrụ ndị so n'oyibo wele ala mmanya na-eze ndụ. Ụmụ onye ya sị na nwanne ya egbu ya, mmadụ niile a na-ala mmanya. Ọ na-egosipụta ịfụnanya, ọ na-egosipụta njikọ aka ọnụ na n'Igbo ofu. Ọ na-egosipụta na n'ezie na ife ndị nna nna anyị wadewere anyị bụ ife na-egosi na anyị ma onwe anyị, na anyị fụrụ onwe anyị n'anya, na anyị bụ ofu, anyị ama etisa na ọ dị pụọ. Nke bụ eziokwu bụ na ife jikọrọ anyị ka bụ ife etisa anyị. Ọgbọgwụ na-asọ kpele